Rama. Onye na-aba? Amụ. Nke bụ dị onye? Mmụọ. Onye ụlọ adị ka olive a weze mmụọ. Amụ. Ihe nke a karịa. Ihe a karịa? Ọ karịgo. Eziokwu ka m na-agwa gị. Ọ nke pụtara na ụtụtụ abụọ karịa? Ihe mee njisi gị ka m bịa jụọ gị. Na-esi mbe ndị ọgọ m wee na-abata. I jeela ndị ọgọ gị anyị gwara? Ee, ebe a ka m si abata na. Ije wetala isi nwa. Ihe nke a karịrị m. Gịnị karịrị gị? Nwaanyị karịrị gị ka ọ isi? Ihe buriziri m bụ asambodo. Ka m jee buju isi nwekọta ebe a isi agbarie m. So ya mee njisi ka m bịa. Ya rie ndị ọgọ gị nyere gị ka ahụ. Ihe ọnụ. Ka atụ ya ọnụ. A ga-atụ ya ọnụ. Mgbe okorobịa na ebe abụ ihe ịnụ nwaanyị. Ọ bụ ọzọ ịnụ nwaanyị ka anyị na-ekwuzi okwu. Nọ ka atụzi ihe eji anụ nwaanyị ọnụ. Maka gịnị na ihe nke a na ego edere m ebe aha na m ga-eji ya ọgụgodiri moto ndị egoro moto mmanụ moto ka ị na-agba na-agba ya fuel gara ịgbanyere ya nwaanyị fuel ekwuwara mụnwa sọpọtụ nke a ndebe anyị nọ na-agba onye iwe na-ewe onye ahụ ekwube ka o si si ya anụrụ m ome ebe a na-eme ka mmetụ ihe n'ọnụ maka na onye eze na-eji site n'ube ka onye eze ji aracha ntụ ofu ihe mere onye eze ka ọ raa ntụ bụ ube ya ka a nọ n'ịnụ ya ihe a ofu ihe ị ga-ama bụ na ihe dịka aja ịbara eju na-atọ nsụkwa ọka o mere ọkụ chere ọbọ m mere gị n'obi chere agbaghị ego a na nwaanyị kwụ ụgwọ kpọrọ nwaanyị nọ na bụnụ ji na nke ndị achọwa agụnụ praịz obi na akpọrọ oru a nke onye ji alụ alụ na-ekwebe ọnụ ṅaa ntị were nna agwa gị kwụrụ ebe ahụ ṅaa ntị abịa n'ihe eji anụ nwaanyị na be anyị nke bụ eziokwu nwanna ha bụ na ọ gara zuru ọnụ nke ukwuu hoha ọ gara ọnụ nke ukwuu ọ baghị uru mana gị mara amara na a na-eko mgbawu wee ghara ọgụ anwụrụ gị ka ahụ dịkwa ma otu nkwụ na-eme ọlọkọ ntụ ọgụ ihe a mere kịta ka a na-eme n'Igbo a sị gị na nkwụ ọbụla na-eme oke anwụrụ eme gịnị ewepụ ya n'ụsọ ọ na-afụrụ ya mgbe anwụrụ ọkụ otu ọ dị na mmadụ ihe a na-eme ebe a dị na mmadụ otu onye na-abata na famili na-ada gara igbe gị iche na egwuregwu ehi ọbụla unu megidere ihe gbaka aka kpatara ndị Igbo ji tụ ilu si na agbaka kwa nwa ada na ọbụ na ọha awara afa ihe ọbụla unu agbaka triti fọkọpụ onye ahụ anwụrụ ahụ anyụọ ya otu etritiri fọkọpụ ebe na ọnụ na ode enwetazi ọkụ from ebe ọkụ ya esi na-acha aji ya ka ọ were atị mgbu anyị ewepụ ọnụ n'ụsọ okpokọta ọnwụ ebe ahụ mee gịnị ọ na n'iyi ihe ịbara ejo nke ị ghara ịpụ na ya abụ nke bụ eziokwu bụ na ndị Igbo be anyị Igbo be anyị mere alụ nwaanyị abịagala ọnụ pụọ n'ihe ahụ ejiri mara alụ nwaanyị pụọ n'ihe ahụ eji bụrụ di na nwunye pụọ n'oge a na-amụ nwaanyị jebe ije di oje fodezu oje nyoo ka ọ mara ma obodo ọ dịkwa mma pụọ n'ihe a na-eme nwaanyị bịa n'ọnwa mmụntụ ọ na-tesia nwoke tesia omume tesia ka o si arara tesia ndị befa mmanụ ka omume dị ya ma asị gị na o jere ka o ji izu na atọ na izu na anọ ewere pụọ n'ime ya ewere mgbe eji wee bido ime ego nwaanyị ihe niile transfa ka ihe niile ji wee mee gịnị wee bụ na omena spai ihe e nyere gị lisi ya bụ ịgbakọ ego bụ oge ibu kama ị ga-ejebe bankị nara gị ego ahụ n'ụzọ ijebe ya transfa ya ka eji dere gị lisi ya ka o bụ ibu ka ịfụ praịs mara na transfa ka a na-ewezi na maka na mgbe gboo ihe eji anụ nwaanyị mgbe gboo a na-agala ọnụ ka esi anụ nwaanyị bụ ike ọrụ dogo akpọghị gị nwaanyị afụ na igeledo nwaanyị anya na inwere ugwu asị ọya ka eji asịrị onye ahụ dịgo machọọ si kpọ ya nwaanyị mmadụ dị machọọ nwaanyị ka m gwa gị nwatakịrị adịghị eji akụ alụ ibe take note of that nwa ejiri akụ alụ ibe ị nọrọ iru ha ntụ nwa ahụ eji akụ alụ ibe ya ihe nwa na-eme bụ nwa na nwa na-ebi nwatakịrị ya na nwata ibi ebiri dịka dị na nwunye were ofu obi biri mgbe na-abụ nwaanyị jebe ije di weresị ụmụ ihe dị aṅaa nke ezigbo ihe nye na-abụrụ ụdị nke a na-abụ nwaanyị jebe ije di kịta nne ya buru ụzọ nọrọ n'ụlọ were aja agwa gwọọ ya ahụ bifo ojebe oru ebe a bụ nne di ya tụkpọ nna di ya tụkpọ onye ọbụla asị ka esi akọ nka na famili ma ọrụkwa na ịmara nwa m ka esikwa akọ nka bụ ịchọkwa ibi na be di ilu ebe a zọba nke gị na-azọ direct ịnụrụ nne dị gị anya n'iru just malụ sọsọ dị gị rapụ ndị ọzọ niile n'ife na nwanyị ọdụ aka ntị zọtara dị be dị ma ilu oge dị mara ekwu n'okwunu dị gara ekwu okwu ma ya bịa kwuo okwu dị n'isi gị lụba gị
oruzie ka ọ lụbara gị ọdụ ogbi ikwube okwuru ọra ụmụ nwaanyị mana ihe chọrọ ịgwa gị bụ na ihe eji anụ nwaanyị n'ala Igbo bịara gala ọnụ nke bụ eziokwu kpatara na mgbe ụfọdụ ilekọta nwaanyị na-azụ nwaanyị a ga-alụ ụtụ ego na onye ji ego ole wee ri nri ndị Igbo lebani anya ka anyị butuo omenala eji anụ nwaanyị n'ala Igbo onye Igbo ekwesịghị ịnụ nwaanyị ngara ọnụ mana amara na dị nwunye na-eme ya ngara ọnụ obodo a na-atait ụmụ nwoke a na-adọji ụmụ nwaanyị na-enugharị mana ibebe ya ego ụmụ nwaanyị bụ ezigode ebe nwoke nụrụ ogori ma ya bụ na ha ji ụgwọ a na-amụ nwa na-aga n'iru a na-agbakọrọ anyị praịz itiriri ngara ọnụ jee butekwa nwa ka ọ bụrụ onye ha iwe ka o wee mitie ọp maka taget ahụ ịchọ Igbo butuo ya na na-eji akụ nwata a na-eji akwalụ ibe butuonu nwaanyị akpesịghị ka ọ bụrụ ihe dị agala ọrụ n'ala Igbo o kwesịrị ihe bụ mmadụ toro ịnụ nwaanyị o mee gịnị o jee lụọ nwaanyị iwefụ na advaịsị m chọrọ inye gị bụ ọ bụrụ ma nwaanyị na ị ga-alụ nwaanyị ilu ebe ahụ ọ dịghị ngara ọnụ mana emume ya mara gị mma ilegharịbakwa anya chọba ndị ọzọ omume ha mara mma bere ego bikọz na ọgọzie n'ihe a na-ekwe ọnụ ebe ị na-eri isi bịa kpesabara agadi nwoke dị ka m dị isi ewetara ịbara ikpetara m ya ka ọ were bụrụ na m ji ebe ego gị ije eje ị ga-alụtakwa mgbe ọ bụla ịlọ ogbenye ya lọ kwesịrị itibe ndị ọgọ gị ịgbegwere ha na-ebe ọgọ iji agụrịrị ya n'isi ya ga-eme ọmụ ụmụnna nụrụ ruo mgbe a na-asị okpuru ọra nna tuo nwere nke iji onwe nke nji dị sọpọtụ ihe arụrụ ya ịlọvụrụ na ya ana ihe na-emezighị obi ji ajụgo oyi kịta bụ maka ego akpọrọ gị ọ dịghị gị kọrọ ịnọ ma ala ọbịa kwa nwere ka o si eme gị n'obi ọ na-emezighị obi na abụ ọ dịghị ka ọ ga laikizi ya ịji ata alụ ya mana ndị Igbo bere na anyị ihe eji anụ nwaanyị ego ndị Igbo bere na anyị ihe eji anụ nwaanyị ego ka ụmụ okorobịa anyị jee lụba nwaanyị na be anyị ka ọ bịa dịrị na anyị mfe na ịnụ nwaanyị onye toro ịnụ nwaanyị ọ nụọ nwaanyị e were ikikere ahụ onye agha ga-eji wee were ya na-akọ stori o mee nwa nke o ji n'aka ọ na-azụgodi ya azụ na ihe eji anụ nwaanyị bịara tinye ego na be anyị mgbe gboo ihe eji anụ nwaanyị bụ ibute nkwụ na ngwọ imekọ ya bute ngwongwo ọzọ ị ga-ebute ebe iweta mmanya oyibo dokwasị otu katọn bịa otu katọn mineral ụmụ nwaanyị aṅụ agụọrọ nwatakịrị egwu enye ya ngozi oje ije dị ọbịa oje ebe di ya ihe a na-agba gị bụ mgbe gboo mgbe na-abụ nwaanyị debe ije di oje na ofe 5 days ọ nata ojekwa ọzọ mgbe gboo ihe na-agba gị ya bụ mgbe gboo mgbe na-abụ nwata nwaanyị bịa lụba di obebe akpa mgbe na-abụ nwaanyị bịa ohi ọya alụ di obebe akwa na ntị ọ bụrụ ofe ya nchọ ka nkọwara ụlọ ebe a omenala Igbo mana anyị ji ka o si wee dịzịa wee were ya pụọ ọgbọ chefuo na ọ bụrụ ka o si dị na ntị efere ya ha na-agba ịgba nkwụ nwaanyị ndị kwesịrị na-eme expenses dị na nkwụ nwaanyị karịchaa kwesịrị ịbụ ezinụlọ ahụ a na-anụ nwa ha ya be ndị ọgọ ha enye gị ihe ị ga-eji ewetara ha bute mmanya bute nke a bute nke a ka ihe ọma mere na obi ha ewesị na nwa ha nwaanyị na-agba nkwụ taa nke nwazi akpọrọ ndị bụ unu bịa bute mmanya ahụ a gwara gị ha nwa ka ọ dịrị bụ isi nri na ime ihe ndị ọzọ kwụọ ndị niile bịara abịa kwụọ ndị ọgọ unu kpata na ije ebe a na-anụ nwaanyị na ndị mere nkwụ nwaanyị ofuma alabakwa ndị ọgọ ya ebute nri a ga-ebu ikpe ndị a ha ga-ebu ala ịfụra na ọrait ha n'ọkwa mgbe eji ede list traditional marriage transfer ọbịome ọgọ m a transfera gị 1,500,000 efere ya oke ihe ejezi imezi ụmụnna gị ọkwa ya ọrait ngwarakwa nke a agago ọ bụrụgoro nwunye m ya nwaanyị transfer na amụ ntị nne ya nwa kwesịrị ịbụ ndị ọgọ ga-esi ya na ọha nwa na-ehostu unu ebe a bụ ịnụ nwaanyị ọ bụrụ anyị ihe ihostu ndị ọgọ bịanụ si ihe ha ga-eru ọha nwa ka ọ na-emelụ ha akpọọ ndị bekọ ya ụmụnna ha niile ma ndị kọmuniti etu ebe eji ala obi ha ịkpọrọ nwaanyị laba ijozi ime nke ndị oyibo bụ ịgba akwụkwọ imezie ya ebe ọbụla ị chọrọ nke a gosi na ya bụ the right
mana ọ dịghịzi otu a kịta ihe anyị na-emezi kịta abụzi ọgọ nọrọ na-agbara ọgọ ya mba ọwamba gracia ka ị pụtara ebe a ọwamba gracia ka ị pụtara ebe a only one bag na wow imetụkwara m iru imetụkwara m iru n'ife a apụtakwana m ife a ịnụrụ ya ọkwara ịmalitere gba nkwụ anya just imekwara ebe anyị na-emekwa ife mpịtọ ole gwueri ojegbuo na onye nwaba na-eme ihe mpịtọ ba iji ịkpọ ọgụ ya bịa ka o weta ego eji eme ihe dị a ndị nwe ezinụlọ na-agba nkwụ ọgọ na-abịa abịa ọ bụzie na ọgọ bụzi onye nwere frens yi nne ọ chọzie oturuzie nri dọị na moto ya ọ bịa owere ha pụọ ha ebugozi wee dị mgbe gboo mgbe na-abụ nwaanyị bụ ije di ọ zacha kọmpandụ ya ebe ọ bịara ije di ọza kọmpandụ niile bi n'obodo ahụ nke ọ na-emeta ha mma ọ na-abụ ọbịa ka o mee gịnị ka ọ rịlasị ya ka o biruo ya ana ka ọ mara ndị mmadụ amalị ya mgbe na nwaanyị jebe ije di ọ je kpaba influence ya ọ dị mma ndị ọ na-abịa ọ bụrụ nke ụdị nke a na-abịa ejebe kịta nne ya na-abịa iru ebe ahụ ikwechiri nwaanyị ọbụla ji ilu di nne ya zuo oru ebe ahụ o kwechiri nwaanyị ahụ bụ ajọ mmadụ ebe a na-anụ ya nyenụ ya nkwu onye nyiwa na-agwaghị ya bụ ego a na-ana nwoke eji ịnụ nwaanyị ihe ebidogodi ebido mana agwara m ndị Igbo ka e bere anyị nwaanyị ego ka e mere ihe nkwụ nwaanyị ka a mara ndị ọ bụrụ adịba ka ụmụ anyị wee pụọ ahịa bee na ihe anụ nwaanyị ego na ala Igbo be anyị mee na ya ka ọ dị izi ọ bụrụ na onye ọ bụ ejighị ego ya jidegodi amụ a na-amụ nwa ebe obere ga-amụpụtakwa ofu eze ego nwa na ofu obodo ọ bụrụ na onye ahụ ejighị ego begodi na ihe ahụ ego ọ bụrụ na sinye ndị oji amụ dia legal rights ka ha mụpụta ogodi mmadụ ndị oji amụ eji ego aha kwe mana sinyegodi ndị oji amụ eji ego a dia legal right ka ha mụ ebe anyị mmadụ ka anyị ghara ị na-ekwu okwu ego taa ma a ga-eji amụ efena na onye nke onwebe nke ọmụba Lagos ka o si bata na-akpachasị ọka ka na-anwụ anwụ iri na anyị gburu ugbo ụkwụ ya tụọkwa vileji mana ịfụrụ ka ọ na-amụgharị ọsi amụgheri ka karo kịta ọ dịrị onwe ha bibi ebe nna nwa ọka ha fụtara ata onye romansị ọka ọ mụbebekwa nwa ọ jezie ebe ọ jiri nwa nke ọ fụrụ Lagos ọ laikiri okwu o rụrụ be ha ruo n'obodo ha n'Imo steeti wee gba ebe a bịara akwa kwa Imo ka ijere ya ahụ wee si ebe a bịara akwa bịaba bezi ebe ịkọrịrị mụ gwa ndị Igbo ka e bere ha nwaanyị ego ndị Igbo si bere ha ego ọ bụ na ha bụ oji utu eji ego ha jide utu mụba nwa ka ọ gabagodi agaba mgbe ha jide ka ha kwụọ akwa ekwiri na m na otu isi m kwiriri unu efuru ya efuru ya bịa mere ndị be anyị ndị Igbo na-anụ anyị ndị be anyị na-afụ m bịa na-eto ọka na ube ọ bụ na m mere unu ọka na ube nke ụfọdụ ọ ga-adị unu ka si napụta m ji ọka na ube taịm ahụ ka eji arịa malaria taịm malaria erugo na ụmụ ọgwụ malaria na ụkwụ ọgwụ malaria ihe ọfụ apụtago ọka na ube mmiri na-ezi na-agbakpọ ya na-agbakpọ ya a na-ejikwa ọka na ube eji achụkwa nwaanyị mgbe gboo ha nwere ube na-atọ ụtọ mmiri na-ezo ijebe ilu ube na mmiri ya nwa bekwa ilu ube a na-elu ube mgbe a na-elu ube ele during the time mgbe a na-eje mkpaji kpagide mkpaji mmadụ na-akpagide mkpaji kpaba otu esi eje mkpaji ka esi eje mkpa ego kịta kpaba nwee chi mgbe a na-eje mkpaji na-agụtakwa ihe a na-agụrụ m ihe ndị Igbo so ebe bụ NTI ihe ga na-afụ na ya bụ home village ihe ime obodo anyị apụtara ebe township ka anyị nọgodi be anyị ya ntị ka m gwa gị akwụla na Owerri ka ọsọ gba n'Owerri akwụla na Owerri ka ọsọ gba n'Owerri akwụla na Owerri abụbata Anambra ka abịa dọji ya na Owerri aka asịgo ozugbo ọ na-eti isi n'Owerri ọ na-eti isi na Anambra 2 weeks ka ọ nọ Anambra
ọkpọtụọ ọrụ aka asụkwa na Anambra oko ọsụ na Asaba nearest otibeta Asaba na ọ na-Asaba ebe a 3 weeks obi aṅụrị ebe a maka Asaba bụ ibiri ma na ibiri gị obi aṅụrị na-akpa gị ọ na-eweta aka na nke 1 month edere ndị Asaba akwụkwọ na ya abịakwa ka akwasakwa Asaba ike agwụ akwụla gbuo entertainment gbuo onye ọbụla so akwụla ha ngiri kịta na-achụzi ka ebe ọzọ anyị agbagazi kịta onweghị m ụzọ na so current ndebe anyị ekene m na ebe unu nọrọbara NTI na obi eziokwu onye anụnwa bịara jụọ anyị anyị akọwarị ya ka anyị si wee malụ ogwe ihe dịkwa gị mkpa ịchọrọ ka njụpụta anyị bịa ba ajụpụta anyị anyị asakwa gị ma kọwara gị ka ị mara mana esonye anyị mgbe ọ bụla ifuru ihe egwuregwu anyị na ihe nkata anyị ma echefuna na ihe stechọn a ga-akpọ gị wee gaa na-eje bụ ihe stechọn a ga na-ebu gị na-eje bụ ka vileji gị dị ka bụ ụlọ dị ihe mgbe ochie ihe mkpụike isi na-efu efu ka stechọn a bịara ka a na-ewechighata n'ụlọ anyị nọ n'oge ọka na ube ịfụ ha n'ebe a na-asị gị bịa aka subscribe ike ị ga-amụtarị something onwe chọrọ ịjụ anyị ijikwa anyị subscribe o ngwa ndewo onye na-ekwu okwu ịma onye ọ bụ ezọrọ mana ha nọ n'obi a inweta ọka na ube ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị pọlị pọlị.